Giant Movie Academy ndị na-eme ihe ejije n'ọrụ ukwu. Atụmatụ anyị anụnwa bidoro mgbe e nwere ihe a kpọrọ lockdown. Etu atụmatụ a sị ka anyị chịkọba onwe anyị ọnụ nwee ike na-eme ejije ihe gbasara ọrụ ukwu. N'ejije anyị anụnwa anyị ji gagasịa ọtụtụ ebe. Anyị ga-ama mmiri nwa ọcha gosichaa ụmụaka anyị ma ndị nọ ugwu ọsa na-atachanụ mgbe ahụ gosichaa ha ebe dị iche iche. O ruo n'ime Disemba wee sị ka anyị mee Ada Ọrụ Ukwu na 1st of January 2021. Na mmemme aha ka anyị mechaa wee wepụta Ada Ọrụ Ukwu, onye gbara onye nke mbụ, wepụta Ada Eze Oyibo, nwekwa Ada Banes, anyị nwekwa Ada Ijele Ọrụ Ukwu na Ada ndị ọzọ. Obodo niile na-eme ihe a nke Ọrụ Ukwu agaghị dị iche. Onye ka anyị si na Ọrụ Ukwu ga-enwe ada. Obodo ọbụla na-enwe ya, adazi na-enwe ya, ndị enyi nwere ya, agụrụ nwere ya, kwa ahụ ọbụla emekwa onye ọfụ. Awesị na Ọrụ Ukwu ga na-agbaso ihe a na-eme, especially cultural and ihe gbasara culture bụ na cabinet ka ọ dara isi. Ndị tụrụ ugo mmeri a ka anyị si ka anyị bịa gosi ndị nwe anyị, ndị mbụ na ndị egede wee sị ka anyị narụ ngọzi igwe wee nwee ike wee buru nachighi akwụkwọ wee mewekwa nke afọ anọ. Anyị ga-eje represent ya afọ be anyị. Ọ bụrụ na ọ bụ mmasị Chineke, ọ bụkwa onye be anyị ga-abụ overall Ada Anambra Universe. Ọ ga-abụ mmasị m na onye be anyị ga-ewu ihe. Anyị na-ebi nkwado ihe ndị a niile. Tata eprezentịziri eto igwe. Onwezi ebe igwe jere location, ọ ga-esorozi igwe wee jee. Igwe nwa ebe ọ na-eje bụ cultural. Ọsọ m mkpọta Ada dị soro ya n'azụ. Ihe mere na onwe ihe ọ na-esosi isi represent ndị ọsọ ọ nọ ma ebe place agịgo m adazi na something December ka esi eme ya a na-emekarị a na-ebido ihe ska 3 o'clock ka o wee nwee ike iru 9 ebe a ka anaghị achọ nwaanyị ogbenye nwoke si na nwanne na-eji achọ nwaanyị aya nụsụ ebe ọsụmụ bịa ka mpụ mgbe ebe a fụkwa ihe egwu ka a na-eme ụmụ onye ọbụla na-ese edozi nwa ya ọfụma wee na-echi eki ka anyị esi wee mmie ka ọ bata Ọrụ Ukwu anyị bikọs ịchọrọ nwaanyị ọhịaba ahụ eso m wee chọfụ nwafịara ahụ wee nụọ nwaanyị na-eburu ọdị nnukwu ọrụ ka eleba ya anya ikpe ọmụ ahụbidi a ịkpọ igwe mana ihe skrim ya bekechọn ọ bụ gịnị politiks adịghị ya nọ important gịnị ka anyị laa afịa ịkpabara ugbo ya bụ ebe egwu ọnwa so eji egwu ọnwa ahụ ma okorobịa ụmụ agbọghọ bịa erufụta egwu ogwu ọnwa from this weta somebody ọ na-enwe ike inwe ihe ga 27 or 28 agbọọ ya youth day ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa for strictly for youth. Of course, adults, the cabinet, the women, they are there to officially represent the cabinet. Almost not who the woman, you know. So, when sponsors, I encourage the people to sponsor. It will be nice. Mas na like you, I told musician they feel very well alive. And then today, you see the male fashion parade. You know, like dressed in African style, whatever, different style. The same one. Then the male Ada pageant, beauty pageant, Dr. Winner, crown. Then was a gun. The guy started the house, but the master, what is the I'm not football adult 2021. No was started. I'm not big but I will be stand up. Only I die. Here I do one I make I do. And I teach you well here in my